Anyo. Ima abani mosa ana mama ebe Bible na rombo. Otaka Bible na mo chaplet na ye ari n'ihu emotebe nkoteria. Amarom ko simezi. Samarebo na mboni na Bible na wonke, rosary na wonke. Mu wan okwawo. Ototo Sultan Juna bara. Manoworo mbo bairem na. I can remember one of my crusades at Rome. It was on the day of Assumption like this. The Cardinal in the parish where I was the minister said he gave me only a few minutes to preach and I should not talk about the Holy Spirit issue. He doesn't want anybody to fall here. I should talk about Virgin Mary. I heard that I went to Padua, I was falling people. We went to L'Aquila, falling people. We went to Brescia, falling. That nobody should fall here. Just talk about Virgin Mary so that nobody will fall. And you. Ni Father na go up in a room. How you chere ba ayi channel. Father Jude hanoche. Father Sabon. Where be do? Ave, Ave, Ave Maria, oh, Ave, Ave, Ave Maria. Now, I asked everybody who has the rosary to bring it up. Anachine. Ave, Ave, Ave Maria. Ave, Ave. Ave Maria, Yotarandoria, Amaro Gugonso, Ave, Ave. Everybody was watching to know what will happen. Ave Maria, no way na chongwa, Yotara Hamara. Amara emunwa Ave Maria Mandinke na chego Yotara marego Ave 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 Maria. Ayo. The thing is not by power, it's not by might. Apatu yiban one man achadu go wan yo bata. Man am just go we more. People from this side. Oh super. Virgin Mary came in and the deliverance started. Through the power of the rosary. I didn't touch anybody. It was happening inside room. And I don't know, they beckoned the Vatican. They came with their professional cameramen. Camera Jew. Mandi video. It was like in X-ray machine. Now, when Bolu say, stop. Next shift. He was, so I was facing the people by this side, not knowing that he was by my side. Coming at on the chaplain, kuku chaplain. Edruwa kibam jadu chata. We mewe him darime. Ike di na rosary. Ike di na rosary. Kuoya. I stand to defend the dignity of the Catholic Church. Ofuna ngwala ija bi ike bu rosary. Anyo. Ima abani mosa ana mama ebe Bible na rombo. Otaka Bible na mo chaplet na ye ari n'ihu emotebe nkoteria. Amarom ko simezi. Samarebo na mboni na Bible na wonke, rosary na wonke. Mu wan okwawo. Ototo Sultan Juna bara. Manoworo mbo bairem na. How could you define it?
And I was not alone. So in Gabron forge. Ike nwuchi asọ nọ ya, otite asọ nọ ya. Amen. Anyị ịtọ, 3 of these children. Amen. Jesus na-apụ onye ọbụla n'ọnụ. Dị nsọ, ọ dị ịtọ. Ike nwuchi otito dị nsọ, 3 of them. Ụmụ nwanne ịtọ, ofu nne. Ụmụ nwanne former monse na asọ. It's not a fairy tale. Ya bụ ihe ebube. Ha so nwee ga na be Bishop Uji that night. Soro m na njinji a na-eji. Mgba atụrụ m. Ị bata na study room nkịta, ị ga-afụ Bible ahụ ọrụ mgbọ ebe ọ nọ don steady. Anye. So, ana m eweniri Chukwu aka enu. Onwe onye na-ebe a, debe a ka anyị kwụsara ugbu a. Come forward ye all. A prayer clarion call. O nwere onye na-ebe a na-agbara izu ọjọọ. Ihe na-eme gị mara dị ebe o si eme gị. Mana gịnị ihe na-eme? Kirigodu mmadụ. Fere Chukwu aka na-efe aka gị. Kirigodu na mmadụ. Oshimiri. Seas of hell. Ifụkwa foto niile ha sitere mgbe a na-achị nchaplet elu nke ịfụrụ ọ bụrụ urukpu. Cloud. Ọkwa Bishop Uji ka mechechi ihe. Na-ajụ Uji, what are these? Mụ amakwa. Na-efe aka gị. Onwekwa ebe akwụkwọ ha nwa nọ. Nwere ebe a kụnyere ya. Iso na ndị ha gbaghara ọnwụ. Mana ị marọ. Akwụọ na ndị assassins ụgwọ. Ka ha gbatuo gị mana ị marọ. O nwere ebe a na-agbagha gị maka poisoning. Asị na ịma mụ nwa kuru ya. Asị na ịma ndịkwa ndụ jee di. Na a ga-agba ndụ gị ọchụ. Ị marọ dị na a na-ekwe gị ọnụ na mmụọ. Achọrọ ka mfụ gị na-efere Chineke aka. Asị na ịma you will not graduate successfully. The moment you are graduating, you will die. Kwụla ọtọ soro anyị na-ekpere a. Biko o, mara na oge ka a na-ekpere. Ee, na ịma mbanata uru. Ụmụ ebiri gị ga na-enye gị enye. N'ụwa gịnị na a ga na-adashi gị adashi. N'ọhịa abara kpebie n'isi gị. Achọrọ m ịhụ aka n'ikuku. Ị ga-echeta mbọsị anyị mere emume assumption. Na ekpere ekpere n'isi gị. Kwụla ọtọ ebe ị nọ. Mee ya ka ọ bụrụ ihe omimi. Nke nna anyị dị ngọzi Virgin Maria. Nna anyị dị asọ Virgin Maria. Ee, ọ nọ n'etiti anyị ugbu a. Ka ị na-efere ya ka soro mgbe ya gbaba na nchedo gị. Enenikwa na arịrịọ anyị. N'ebe mkpa na-akpa anyị. Ma na-azọkwa anyị. N'ife abụ na ife dị egwu. Dịka Virgin Doti. Everybody will fly to the patronage. O Holy Mother of God. Not our prayers in our necessities. But deliver us from all dangers. O ever glorious and blessed Virgin. Achọrọ m ife aka n'ikuku. Ekene Maria. Sebuwa nọnyere gị. Iri ngọzi n'etiti ikporo niile. Ọ dị azị ngọzi bụ afọ Jesu. Maria dị asọ. Nne nke Chukwu. Abara abụ ndị njọ anyị. Down there. Cheta. Maọbụ ya ọ ka inyere ya aka. Maọbụ ka ekwupụtere ya. Ihe rapụrụ ka ọ gbara aka na ebe njọ afọ amaghị aka. Ezama onye njọ rere ya. Ka m na-akwa njọ m n'elu. Join. Enenikwa na onye nsọ nke gị. Ayọ nke onye dị mma. Chee ntị ka ị nụrụ ya. Meziara m ife m yọrọ gị.